Ma feli ọha ma abụọ na ga-echemi ya ka m cheta ọmụmụ nne gị onye m chigwe nwebe ka nna gị ba ka nna gị ọnụwa ya elu anti gị ishe na memis place gakwana mereta ihe ọmeme keshiletakwana ihe ndị na-ata ata ndị na-elu elu nwere lie wow, it's so religious. Ọhịa ọwụ nna m gba nkịta na-ekeshitere gị elee ya ụmụnne gị agala ha ntụtụ dara ahịa m chere ya nwere ugbu a eso elee ụmụazị agbatanụ gift nna ọ na-ela ndị ala onyinye ọma onyinye a na-enye ndị eze onyinye enyere n'akwụkwọ na-ebu kalendar ngwa bịazie anya ọkụ ngwa bịa ihe awụ taa ụgwọ ndị ego ngwa bịa bụha m eso ọwụdịgo som na taa wee sha na-eme ncheta ọmụmụ ya ụgwọ ndị ego mmi ga-atụ gift na-arịbeghị nwoke niile enwe ihe mbụ butere ṅụ ndị ebe a na-eri ihe ahụ ụmụazị ibe gị na-eji egwu egwu họrọ ọka gị na aha yikwe n'ụdị kọla uwe na iyi bulalo gị nga biko bịa na ọ ga-ịba ga n'ime ga mịa ihe ọjọọ mere nke ụda ọ dị ihe tụrụ n'ọda ka m zụrụla ṅụ bịa dịkwa m agwa gị bịa baga n'ime ihe ụda bịa baga n'ime ihe ụda nlele m ụtọ ọ ga-arị gị isi ọnwụ ka ọ baga n'ọga n'ime ihe mmike isi m ga-akị n'ime bịa testọ ihe ana ihe ahụ gift m bịa testọ ya maka chukwu mmega ebegaja aka bụgha ihe a nga ana ọnwụ ọmị ka ị na-agwa ọkwata ịbacha n'ihe a tijara ebe bụ ụmụaja kanda praise kanda sụsụrụla ọnụ pụọ bịa bụgha ihe nne gị testọ kanda egwu adịgwa ga-agbagbusi ọnụ maka Chineke aga m achịkọrọ ọnụ chukwu ọnụ n'ime ihe a bụpụ ọnụ ime ọja ele ahịa sekrịsị ele ebe ụmụnne gị gaji wipụrụ bịa bụgha m ihe abụọ n'ụwadogo ị ga-abagarịrị igbe nke taa